Good sir. Onye nwe picture no na DP gị. Oh, mwa. Isa agwa. Eh. Wo ya mi. Ha? Wo ya mi. Be kwa ni no ni. Ele be no ya. Ano ebe na rodo. Iwo nya mi run akọ ọrùn ele ọrùn irun aso nya mi. Ebe deploy m ka no. Ele yam jama si wo nya mi ele Auntie lot man. I told that touch here because it's like a yoga. Auntie lot man. Ade mumma. Auntie Akema say how I'm marrying gag but you have quantity. Auntie like this na na. River State. Atim Gani room one interview. Gandhi. Auntie, ihe na ahụ eme interview. Achọkwa m nsogbu. Onge ipia mmakpa achiga azụ. Ịkpọ m akpọ na phone ka ọ oge gbagote. Like ma request ya dia. Auntie gama ga yipie. Oya na. Gashimene ike. Butu m ka mkpa request ya dia. Ji aka m butu oge ka ọ ga butu onwere. Butu m ka request ya dia we. Be kwa kwa. Eyi pubere omya. Eyi pubere omya. Achi ma kwa ọzọ bịa nọ m n'ọrụ mee iwu anọda akwa. Nga n'iru mewege nta. Gawa n'iru. Kwe masị ihe aga abalị nwa akwado. I will pay Chile some bloody civilian and bring down that video. I got come a boot here. Okay. They say, okay. Who's so bad? Ogam no bangao. Chokwa baby, Gabanga Gamma Mania. The way for now get your total last traho. Ranga Napoga Tigana respond. The way for now get last. Oh, I got respond. Bloody. When I can be headed, my home of Machile Camagoko. When I can be headed. And you're not the Lilian, Elena Lanala. But I need to again Nala. Up in here. The way for now of Magalas or prostrate, my home complete. The way for now, la galas or prostrate, bloody civilian. Phone no na, phone no na. Tanwa. Telero sana. Ibara interview nge megere m he. Itige kai. Obulogi. Telero sana. Ja voice dey wo. Ya were phone go. Odi jana kakwala mtie na aka onwunwa awu. Ye ketara voice ya tige he kai.
Ghana the Kaya for Walla non. Oh, DG Kaya for Tapalao. The letters. Good evening, Oga. They talk to your sister. A reporter. No, report. Oh, look at here, report. I report, guy. I report on you. Ah, the way for new of Ogechi. Okay, Chonya. Ojiako. Ediafola. 23 years. Ese 23. Mapoganti Gaza. 23 years, Gabianga Mapoganti get respond. Awara Yabagi Chile Kabagoko. That you Chile Kabagoko. Ọkùnrin sì kí pọ̀ máa tí o. Àti ìpa kí pọ̀ máa tí. 23 years, Gabianga Bebeganti get respond. Mwabinga. Amakegwa. Lanya, Chairman of Nonga. You may pay me up much like a bag of Koya. Dragetigram ha. Rest at your head up with a wishing straight to get with Risha like a Bianga Bianer. No reggae touching Tim Nagra, not on Gunu. I do it to whatever. Bloody civilian like you, Dranga Pogantigas. Pagana Magodendo. Ijumole. Amube Nwa. Iwoye Bear. Imo State. Ebe Imo. Idato South. And when onye ara agbaga na side unu. Mba. How many iji gawa ọrụ amị? Ahụrụ m ya n'anya. Ị hụrụ ya n'anya? Ee. Ị tala nwaanyị ibe gị mbụ? Mba. Ị gbala nwoke aka ntị mbụ? Mba. Good evening. How are you? Hey, Lanya. What put the hooga of my game focus on strength? What put the hooga of my bingo? I turned that out from you. They walk who can knock out. What back at it? Eti, again. You say? I need you. I'm not kidding. I waiting again. Huh? Man, where's the Hey, Purotunga. Nwa mege kagama lizard. Purotunga. Ngwere. Alligator. Purotunga wogeto. They all the no guazo. But I'm getting them. Waiting. It's half an important no machine for a gas school. Wapaka no lugi. Idanyo kenshe. Mba. Ewele when kife with nishi. Mba. Let hije fege nishi. I jupe ngaju di ife wele nishi. Wetin happen? Amu kik fege nishi. Ijuma ajụjụ na m efeli isi na.
Umuoko letra lage. Onwebero. Iwu virgin bayame. Ese? Ese iwu virgin? Ngwa kpọọ nọmba gị ka ị gawa biko kpọọ nọmba gị. No, we got camera gị. Ị lụọla di? Mba. Ewu virgin? Mba. Ị nọ n'amị? Lehi kwubịa nga interview. Okay, man, ihe ọbụla m mere ebe a ga-aba na Facebook, ba na every other YouTube, Instagram, every other platform. Ngwa dewe phone gị na ga-ebili ọtọ gị la. Ị dị afọ ole? 23. Lehe mere unu niile dị 23 ji tacha ahụ otu a. Enwe onye 23 nwere ahụ. Wepụ aka n'ihu otele gị. Iwu virgin. Elehe mere iwu virgin. Akwa ihu virgin wu onye amị not 23. Elehe mere otele gị ji ewu oge on time. Elehe mere na otele gị ji gbaka before on time. Sorry. I'm sorry. N'otele gị gbawara agbawa gị bịa nga agwa m sorry. N'otele gị epuole before now gị bịa nga agwa m ndo m sorry. N'otele gị pụrụ epu. Na gịnị mere? Ọ bụghị my fault. Ọ fault onye fault mụ nwa bishop. Mba iwe we na gị. Ọ wara ya agba gị. Onye paga oche ihu. Ọ onye kụbara gị ya. Mba nụ. Ọ ya atọ nọ. Lele. Were reverse bịa. Ogwe azele nga anọta gị ha. Ogwe asa achụga ngele nga anọ kụba gị otele ngele nga anọ kụwa ya. Na be ya. Na be ya ebe. Ebo. Ele bi ihe gaga ele ihe ọ gwara gị o ji kụwa gị. Ọlọbụlụ. Ọlọbụlụ ọhụrụ m n'anya mụ ahụkwa ya n'anya. Arụrụ ya arụ ka ọwụ love ewetara eweta. Arụ ya ahụ. Ị hụrụ ya n'anya ya ahụghị n'anya ngwa gịnị mere ọkwụ ụgwọ isi? Anyị nwere misunderstanding. Gịnị ketaga ha? Ọ ya bụpụta datin. Bụpụta that. Tee ya diji ya n'isi gị. Chee ya n'isi gị. Nya ya n'isi gị nwa bingo. Ọ lọfụrụ gị lọfụọ ya. Unu nwere misunderstanding. Kwekpara ya nọ ji ya ara nwa primary school. Bịa ga-abịa gwa m sala fra ya lụ. Wepụ aka n'ime gị. Pepara otele gị nnọọ ya akọba ya lafra ga alafa ya. Nwa ibe gị were otele ya kpọchie nnọọ gama amị. Eleghị iji kushi nke gị gama amị. Bịa nga bịa gwa m alafra ga alụ. Ngwa kemgbe ahụ unu ịtaghị alọfụ ọkwọla ụgwọ isi gị. Mba. Eweli iwe. Ịgwa m sị eweli iwe ahụ ị ga-mara ya kwubi okwu n'isi gị. Nwa bingo. Nye eweli iwe. Ichi oshishi azịza eji ewefe alụ ụlọ. Bụra nga abịa ịgwa m sị eweli iwe. Aha gị? Ịfụnanya. Ịhụnanya onye? Chetachi. Ị dị afọ ole? 23. Ị ji ụmụ ole? Amụbeghị m nwa. Ị wepụla nwa mbụ? Mba. Nne gị na nna gị ha dị ndụ? Ị na-aga ụlọ akwụkwọ mahadum? Ee. Gịnị ka ị gụrụ na mahadum?
Mass communication. Ele mahadum egara. Unizik. Egochala. A. Ụmụnne gị ọ dị ole? 5. Ọbara ohi ọ dị gị n'ime? Mba. Onye hụtara gị ọ nọ na ya dị ya taa gị ka ọ nọ n'ime ụlọ mpa gị taa gị? Na be ya. Gịnị ka ọ gwara gị o ji taa gị? Onwe ọma just happy ya ka ọ taa m. Onwe ihe ọ gwara gị gị nwa jọsọ gakụrụ ya gaghị hafụrụ ya onwe gị ya. Ọ gwara m mma mezi agri. Amụ ya buru ibu. Otele Rosada. Ese? Amụ ya buru ibu. Ele otu isi mara oke ịhụ na amụ ya bifo ga-esi ya atamaghị. Ife amụ buru ibu ị ga-ama. Otele Rosada. Bịa ọ n'afọ nne gị ka ị nọ mebie ka ọwụ mgbe ị tolitere ka ị mebiri? Mgbe m tolitere ọ ka wụ last 2 years. Ele ebe ị nọ hụkwanụ dị amụ onye ama mere gị hụ dị amụ? Mba, ifuni ya na-akwa ị ga-ama. Ọ na-akwa ka unu na-eshi ama? Ee. Onye tara gị mpa mmadụ ka nwa okorobịa ibe gị? Nwa okorobịa. Ọ lụọla nwa? Mba, o nwere akpa obi, ọnụbe nwaanyị. Ee? Ọnụbe nwaanyị, o nwere akpa obi. O nwere akpa obi? Oke onye ayọ nụtagharị. Ndị ayọ na ihe ha na-epe mpe, ọ bụghị ayọ. Oke gị na onye ayọ na-arụkọkwala gị hụ na nke ha pere mpe? Mba, ana m anụ ka ndị mmadụ na-ekwu ya. Eke tara gị tipa draiva? Mba ọ biznes. O ji akpụ blọk? Mba. Mmaga na mpa gị ọ masa atala ahụ gị? Adị m sure. Ara ọ dị gị n'ime? Mba. Enwere nwanne gị gbaga ara? Mba. Enwere onye nọ na famili na ara dị? Mba, chacha. Iji agwụ ụra? Mba, onye du slima na-agwụ ụra, ndị m agwụ ụra. Ebere gị ugwu? Ee. Ị ma nri eshi? Yes. Nrọla otu a ga-egba nwoke aka ntị mbụ? Mana once. Oke ịgbala nwoke aka ntị mbụ? Once. Iwe ihe were m. Nwaanyị anya ajakeja nwa agbọghọbịa. A na-ata gị aja eji okpu ata gị ka aja ata gị without? Ụjọ na-atụ m eji okpu ata. Otele gị o ji eshi ushi? Mba. Ị ji akpụ aja otele akpụ? Yes. Ka ebe isi na-anọnyere anyị? Eshi m Anambra. Ewukwana onye ebe? Onye Agụlụ. Ebe na-agụ? Nwa Agụ. Ebe na nwa agụ? Na Agụlụ ka ọ dị. Na Anambra steeti? Ee. Gịnị ka ị na-arụ? Ana m anọ na shop nwanne m nwoke, mana ana m eme China importation. Mmadụ ole trala gị? Mmadụ 3. Aha ha? Obinna, Ikenna, Emmanuel. Iji anyụ ma atama gị? Ele ụdị mkpu ị na-eti ma enyoma?
eti mkpu. Otele Kpokirikpo. Otele. Genotype okay? AA. Blood group okay? O positive. Phone number 070-7067-8501. okay, man, how will I remember na abani ha kwadu? Eh. Nga diru. Ganiru.